Ndewonu umibonine. Ndewonu. Aba mamazi CMS. Na kumazi. Oh, tsakode. No mo chiketa I know to Igbo CNN. I know very deep inside the forest. No to na konketa. Wagazana nte wanoni sokwa ni. Onye isi ndị uwe ojii emela ndị SARS mmiri chukwu. Kwa ha aka n'isi ma mee ha confirmation ka ha bụrụzie SWAT. Nke pụtara SARS wetara aka tara akpụ n'olu Igbo. Ifuru gwuru ike. Ifuru gwuru ike. Danu achebere ya eri. Echere egwu ndala. Ka bụ isi di pana makpo chizi. Ọ ka gwọ FIFA awa. Ike gwụrụ. Ọ ka gwọ FIFA awa. Ọ dị egwu. Mana ka ọ dị ugbu a, Ekwensu ewepụtago onwe ya ịkpọ SWAT ọkụ. Maka na anyị achọpụtago na ndị uwe ojii a chọrọ ime mmadụ. The more you look, the less you see. Okay na afunu. Okay na afunu. Mad people. Ka bebe na ko di ai. Maka na SWAT bụ SARS bụ ọtọ ya efe Christmas. Akwa efogo. Akwa efogo. Mgbe werezie na anya ụnụ hụrụ ihe dị iche SWAT ndị ọcha na nke ndị obodo a. Oh my God! My venture. Ike gwụrụ. My venture na ebe ife. Ị makwa n'ife dị iche ka nkụ. Ọ karịrị akarị. Hey! Ọ dị egwu. Na-agụ. N'otu aka ahụ, ihe anyị na-anụ n'aka ndị nta akụkọ anyị so wee gaa ngagharị iwe bụ na e nwere ọtụtụ ndị dị iche iche bịara ngagharị iwe a nke ndị bekee kpọrọ protest. Bụ na e nwere ọtụtụ ndị dị iche iche bịara ngagharị iwe a nke ndị a gụnyere nke mbụ ndị bịara inwe ọtụtụ celebrity dị iche iche na ngagharị iwe a. A na-agụ agụ. Ọ dị egwu. Fa karịrị akarị. Ndị bịara ịchọ nwaanyị ha ga-apịa aka n'ala na ngagharị iwe a. Ọ dị egwu. Answers. Ndị bịara iri rice. I come concert, no be protest again. I don't chop. I chop small chops. I don't drink beer. Small doctor don't sing for me. Hey, life is good. I'll keep coming. I'm gonna come every day. Ndị ka baba aja. Agụ dị n'obodo. Ndị si na protest basa na room 3OC. Eji m anya mfụ nke anwa. Chineke, ọ dị egwu. Eji m anya mfụ nke anwa. Ndị bịara ịgba aka n'akpa. Fa karịrị. Ndị bịara ịchọ ndị ha ji ụgwọ. Ndị ha ji ụgwọ. Ọ dị very important na ngagharị iwe. Ọ dị very important. Ndị bịara ịchọ nwaanyị ha ga-anụ anụ na ngagharị iwe a. Ya na ụmụ nwaanyị ndị bịara igosi anyị na ha nwere ukwu na nne nwa. Otu a ka ọ dị. Tupu gị na-emecha akọ, biko dịka a na-end SARS, na-endekwa nke nwa SWAT kwasịrị gị. Biko ka gọọmenti katarụ edere anyị ọkwa ifuru oche 2K mmechi fire and Anyị nebara ya na oche 2K ndị a na-awa enye ha ego moto ha nwụọ n'ụzọ. Si mechijere ya kpamkpam. Anyị agwa ngharị iwe nke very soon. nke anwa ka na-eri muri na-arụ Nke a ka anyị etinye anya ọfụma maka na Nkechi nyere ebe ọnwụ na ị nọ Ya riwe. sisters ahụ sendara gị were shi Lagos chọọ mbịa Aba riwe ịya nwụ n'ụzọ Nzie n'ụzọ. ịya nwụ n'ụzọ ahụ ị nọ anyị agwa ngharị iwe nke ahụ maka na nke ka njọ. oke ịma beelụ Si mechie ya kpamkpam. end ahụ nke anwa Gbam. ọ dịgo too much Anyị apụtago. ọ dịgo ya emechi akọ Anyị apụta gị ka a na-emechi. Ya na-achị gị ụmụ Igbo bụ na ndị niile na-aga ngagharị iwe nwere ezigbo obi gaa ya. Edezila ebe ahụ ije pịa aka ọdọ nwa. adụ nwaanyị ọbụla soja protest nwaanyị anyị anụ otu a ka ọ dị